ụmụnne m agwụgwụkwanụ m anwụ maka na nwaanyị onye amị si m ala gbagbuo m. Ala gbagbuo gị dị ala ya m bullet anwụrọ m a survive m. Nwaanyị bụ a hunter si m ala gbagbuo m. ala gbagbukwa gị ebe ahụ. Ala ya ama ụta ala ọ ya ama ụta anwụrọ m. Nwaanyị nwekwala ọgba ala sịkwa m ala gbagbuo m. Ala gbagbukwa gị ebe ahụ. Aṅụ nyanwụcha anya mechaa nwụda anya ala a survive m. Maka nke a follow m na Facebook page The Miss Igbo Comedies. Follow kwa m on YouTube The Miss Igbo Comedies. Obere oge m mebidokwanụ nyewe giveaway maka na akwa na aka nni kwa aka ekpe akwa aka nni ala na ọma bụkwanụ nwanne fiofia agaragokwa n'ọnụ maka ntega ịfụ anya gị follow m maka ụlọ skit m niile ka m na-epost na TikTok. Ụfọdụ n'ime fa ọsọ na Facebook and YouTube ka m na-epost ya ịghọtago maka na mama nkwọcha n'aka tiela ọkụkọ akị TikTok ada akwụ n'ụgwọ ịghọtago.